Hey, imakono nwanyị tukwu na ihe anyị mamere. Ụlọ ọgbara nwanyị tukwu na anyị mamere. Ụmụ nwanyị aka na tukwu na anyị mamere. Eche ma na akwọtọ. Adịkwa surprise. Do you know last time I saw a woman to bend down and peace? Imakwa mgbe tegbo. Anaghị etukwuzi ya na. Negbodo ụmụ nwanyị na-echenji hondis ka na-echenji ihe na. From Peterito Doroso. From Doroso to Corachete, from Corachete to Timmy, from Timmy to Panty, Americana is the Hana, what they string, cogning card, your cousin. Omadunda, hey, I was so supposed to see your room, walk up your carnage, one day, you know, I will come back. Only one union guy, Ojinato, your name, you're not whereby, when you're my Maria Benino, on the back on Nato Casse, what did you care no neighbor, Nezendo? What do you? Mazi. Mazi agwa ka m na-akpọ. Ị na-enyo dem na anyị mamịrị. Na-enyo gị asụ what? Gịnị? Fọrọpụ ebe a. Mazi nyawo. Oke dị nwoke aka gị na-enyo dem na anyị mamịrị. Na-enyo gị asụ what? Kugo nkọrọ sere ebe a. Chineke kpọkwa gị ọkụ. Ike ị bịa juru mamịrị m. Onye nshi ka gị. Onye oshi mamịrị. Chineke kpọkwa gị ọkụ. Ọkụ kpọkwa gị anya ahụ ji na-ele m anya ahụ kpọkwa. Holy Ghost fire! Holy Ghost fire! Holy Ghost fire nwoke ọjọọ ifuru ya ka ọ dị ọ mara gị taa mara gị ga-akwụsị ya taa onye ochi ịchọ ịbịa juru mamịrị ihe anyị na-achọ n'ezinụlọ m maka Chukwu ige ote Chineke m akwara ndị m gị ihe nwoke ọjọọ Holy Ghost fire! This man needs something.